Counting in Igbo is very simple. All you need to learn first is how to count 1 to 10. After 10, which is a landmark, then you begin to add numbers 1 to 9 to the landmark 10 using a conjunction na, which means and. Let's try it. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri. Numbers 11 to 19. Now this is the time to add 1 to 9 to the landmark 10 using a conjunction na. 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na itoolu, then 20, iri abụọ, 210. 20, iri abụọ, is a new landmark. So to count from 21 to 29, we need to again add numbers 1 to 9 to the 20, which is the new landmark, as follows. 21, iri abụọ na otu, 22, iri abụọ na abụọ, 23, iri abụọ na atọ, 24, iri abụọ na anọ, 25, iri abụọ na ise, 26, iri abụọ na isii, 27, iri abụọ na asaa, 28, iri abụọ na asatọ, 29, iri abụọ na itoolu, then 30, iri atọ. 30, iri atọ, is a new landmark. So to continue, you will need to add numbers 1 to 9 to the new landmark 30, iri atọ, for you to get to 31 to 39. What numbers did you learn today? Follow for more Igbo lessons.